Ezinụlọ ndị enyi na ndị na-echere ya ezi echiche bụ ndị gbakọtara ọnụ iji wee sị late Michael Tochukwu Okonkwo nke Enugu Ukwu dị na kansụl ime obodo Njikọ Ọka n'ime Anambra steeti ya jee nke ọma. Emume akwamozu nke nwa amadi ahụ dị afọ 34 wee laa mmụọ n'ihi ihe mberede nke okporo ụzọ dapụtara n'abalị 24 nke ọnwa Disemba afọ 2022 bụ nke were ọnọdụ na ngwurube nna ya dị na Enuoji Village nke Enugu Ukwu na kansụl ime obodo Njikọ Ọka. Onye nta akụkọ anyị David Ndife detaziri anyị akụkọ. Ya bụ mmemme elimozu ahụ bụ nke dọbatara ọtụtụ ndị mmadụ na mpaghara ndụ dị iche iche bụ nke bidoro sitere n'ịka ajamas na St. Anthony's Catholic Church Enugu Ukwu nke ọ bụ onyeisi St. John Bosco Seminary Suanyocha Reverend Father Jude Mokwe nọ n'isi ya. N'okwuchukwu ka Reverend Father Ekene Eduzo dịka ọ na-akọwa ya bụ Michael lara mmụọ dịka onye na-agba mbọ n'ihe ọ na-eme gbakwuru ndị nke Chineke ka ha bụrụ ndị ga-ewetu onwe ha ma gbaa ọsọ alaeze nke ọma maka na Kraịst na-abịa oge anatụghị anya. Dịka ọ na-akọwa ya bụ lara mmụọ dịka onye a na-akwanyere ugwu, onye bụ Zenith Labour Party candidate for Dunukọfia Federal House of Representatives ọkaiwu Valentine Anyika kọwara ya bụ onye lara mmụọ dịka onye na-agbasi mbọ ike ma kọwaa ọnwụ ya dịka nnukwu ihe pụnarịrị obodo Enugu Ukwu ma kpọkwukwe ndị ntorobịa ka ha bụrụ onye na-aga na-anọchite anya Chineke ebe ọbụla ha nwetara onwe ha. N'okwu ha dịgasị iche iche ka ụmụ nwanne ya bụ onye lara mmụọ bụ Sir Anthony Okonkwo, Mazi Paul Okonkwo nakwa Mazi Obum Okonkwo bụ nke na-alụ na ụlọọrụ ABS kọwara nwanne ha dịka onye chọrọ udo, onye na-afụ mmadụ n'anya ma nakwa onye na-enyere mmadụ ibe ya aka ma kọwaa ọnwụ ya dịka nnukwu ihe ezinụlọ ha ama nchezo echezọ ebe ọ kpekwara ekpere ka Chineke nara mkpụrụ obi ya na ndokwa. Ọtụtụ ndị ya na ya bụ lara mmụọ ọgụgụ akwụkwọ n'afọ 2008 tinyere Comrade Chinedu Nwanna kọwara na ọnwụ Onowu na Ghana dịka esi akpọ ya bụ nke a na-ama nchezo echezọ ma kpee ekpere ka Chineke nye ya bụ ezinụlọ ikikere ha ga-eji wee die ya bụ ọnwụ. Ofu onye ọrụ n'ụlọọrụ ABS Maazị Onyekachukwu Ugochukwu bụ onye duru ndị ngalaba programs n'ụlọọrụ ABS wee bịakwa mgbalụ yegara ya bụ ezinụlọ. Ọtụtụ ndị ọzọ nakwa otu sonyere na ya bụ mmemme bụ Honorable Okechukwu Chigbo, St. Anthony's Catholic Church Youth Association, Enuoji Youth Association, Ụmụokpu Women Association nke Enugu Ukwu nakwa Ụmụada Imo Association nke obodo Enugu Ukwu.